na-ege biko akpọkwa na nke anụ nwa gịnị ndị ihe ala liuli n'ihe ala anyị akpọkwana this attack kịta gịnị so which means na ịmasị m nọ ndị ezi bịa mee ha never ka gwa nwaanyị nke bụ eziokwu ịmasị m nọ ndị ezi bịa n'ụlọ a ma mmekata nwere ka isi mekata n'ụwa si m nọ ndị ezi bịa n'ụlọ a it's impossible. It is impossible. It is the 100% impossible, 101% impossible. So imana can that achieve some of their movement and amen after having in form of fear? I use fear be put to fear in the people. So this thing make it how then do you want people can attack to celebrate a Christmas with their family members and their loved ones? I need na yatozi n'ezi. I need nebu Ndigbo aya yatono n'ezi. It's high time na put a weapon why is you could and I'm support the jungle justice. So I'm not a partaker of jungle justice. Man, I'm a partaker of public execution. Yes. It may be find they guilty. See me public execution. I'm a vocalist of advocate of public execution. Ndabelija kitana, what will people gain? Father men coming. What will you people gain in this thing? When it comes to the insecurity in Igbo, especially, because insecurity in Igbo, it is a collective effort of everybody, every individual, as long as Igbo. In anything about insecurity, kwesi basa talege. You wanna be insecure, kwesi basa ge. You have an say, Mazan and the Cano, oh, the IPOB, non see, can one me video soon. Once it happens, this Aniba Baguwen Bozo, you automatically are enemy to the system. And when you be still need the unlucky. Because most of you don't believe it. You went to a religious crisis. Onya Hausa man jugi weda nine Igbo onye omenana as long as na Igbo onye Igbo na Igbo. So at that point, what are you supposed to do? Speak out for the insecurity name, especially na Igbo. Nya mmadu no gafechali ihe ni na eme we bata na obodo liuli na ihe ala we make this time of 10 asaka agba nkịtị barely 10 days to Christmas. 10 days to Christmas ka mmadụ karobi bata obodo mee ụdị ihe anụwa. Ya bụ ihe abụrụ ezigbo ihe. Ọ bụrụ ezigbo ihe ha. After that video I was like kidi what is this? Kidi ihe ya akpọ ụdị ihe. Ọzịka onye ọbụla nọrọzia kụkọ aka ọnụ nọrọ ka ndị ajụ ihe wee take ndị ọjọọ take over. Everywhere in all of this thing is because now when so a lot of people may benefit in the pain of others in the public execution. In the public execution. A man sem ne bonyi banyi na akwa mmadu ogwo. Ina akwa ndị mmadu ogwo ibulu onye Igbo izigi jejeme odi ha. Izigi jejeme odi ha. Because ni feel that na somebody na akwa ogwo so that jejeme nwe hi na eme. Odio kwa no mma because na inwe ike si Anambra, inwe ike si Imo, si Abia, si Obodo ọzọ nwere ike si n'ime Anambra jejeme ndị ọzọ ihe. Let me tell you your punishment. Bible say you will reap what you sow, not where you sow. Inwe ike ba plane ka ime nwe ike akwụgo n'ụgwọ bezon nke je chọọ green pasture n'obodo Igbo plane ahụ ebe ha crash ya. Isi ọ na ahụ nwụọ. Inwe ike si na okenela ndị obodo Igbo ofu ihe eme onye auche release accidental discharge egbuwe gị isi ọ na hanaba because ogbu egbe na isi na egbe anụ ogbu nwa na isi na mma ana ọ bụrụ mma ka iji wee je o nwere ike Ireland ya na one of the western countries enwere ofu onye wepụta oti mkpu ekpele ịnọ ngwu n'afọ gị ijebe. Why are people not thinking about it? You can feel hey na-eme me Anambra esi m Imo State ka mebia mee this time of china. Inwere ike ịba moto
na-aga ugwu onye ama n'Enugu steeti, we will the only person nwụọ na that moto. But then apụta sị hey onye kwa ma onye ma mmadụ onye chụbala onye nke ka eko ozigbo sọsọ ya nwụọ na moto ọ bụrụ na ihe imetere. I don't know why most people anara eche ụdị echiche ahụ. Imansi nọ ndị Hausa bịara ije no, it is not ndị Hausa, ọ ndị Igbo anyị mere ụdị ha. This is the handwork of ndị Igbo anyị. O nwere ike isi n'anya na ihe ma na ihe abụrụ ije ndị Hausa bịa. Just like the way Abalo chose a food Julius Berger logo nagbim or Julius Berger lolonka. If you nka gbim or on the high tech lolonka, on akwako yesi dina. If we be ndi Igbo agile operation, your handwriting is boldly written there gbim on Ndigbo belija. On Ndigbo belija. Kedi huni again by putting fear in the life of people because you buni megide mbido attack wa uno father uno church ebende mmadụ na-ebi all those things. What message are you trying to send? Unwe business when do not have a business going wrong. You people should go there and sort yourself out instead of getting a busy woman now on a village in Kimeleha. I want to make a plan of another man natazi. Man natazi. Man natazi. Because Nabi Hana Renubi, that's okay. Can I didn't think Nabi Hana Renubi at all. Christmas is a moment of oyabo, the man nokaton anuka anungalia imugo, and you come out, you have fun with your loved ones. Dinner from once a year, once in 2 years, once in 3 years. Only a lot of people are for the past 5 years. Okay, now Uburoda have suffered insecurity in the past, and I try to put things together. Somebody no question we now want them mad go to come and carry out this act. This is evil and wickedness. And we must not stop it, and we must not support it. Kick against it, everybody for you hojo. Kick hojo nya yefe. And to ndo na akwụgwọ nwe ya kwa agwabgo mu na agwasị gị ana akwụgwọ ụgwọ feel na okay na akwụgwọ ụgwọ na ije achieve ihe need achieve. No my brother, achieve ihe need achieve. Ihe ya eme gị nọ n'ụzọ eche gị. Go here making on news check because you will not escape it. You may escape. Then why are we always going around? Now I see me give them one nigga. When I saw this video, I was not happy. I was not happy. So I may air my own opinion towards it. Igbo ihe ọma na adị mma. Stop one ime gụmụ pechi ha. Anyị echabe Tiger Base Imo State, anyị echabe nka ọzọ, mekwa nke ọzọ. Ihe a na-emebi na rai. I will not say much. Even n'ozi a biko kaba arụ share ya ka ọ dị na mgbe ọzọ ndị be anyị.